oganiru. Anambra Queen oganiru. Anambra Queen Zone maka oganiru Anambra State. Ọkwa ikwere ekwe. Nke ekwero, anyị asị na anyị ekwero. Ọnya bụ gịnị ino work. So onwe ife anyị fụ, anyị a na-ekwero. Anyị asị gịnị na anyị ekwero. Ọma abụrụ m ya. Onwe ebe nchọ ka anyị jee kịta ka anyị gbaa izu anyị agba bụ gịnị ino work. Igbo ndị ọma na-ege ntị ekene m unu. Ọka bụkwa mụnwa bụ Gbooza. Ugbu a anọ m n'enu ogwe nke nnekwu okporo ụzọ site Ọnịcha wee gaba Enugu. N'enu ogwe nke nọ na ya kịta anụnwa bụ nke Amawbia, nke a na-akpọ Amawbia bypass. Mana ife nji wee bịa ebe a bụ na ọnwụ ife nchọ ka m lụtara unu aka na Anambra Steeti. Anambra Steeti bụ obodo eji ama atụ n'ihe gbasara okporo ụzọ na agamniru. Mana ọ nwezi ka ọ dị n'oge ugbu a na mpio potholes dị na Anambra Steeti erikasị. Ọ bụ unu n'anya na-azụ m ebe a. Okporo ụzọ anụnwa bụ ụzọ si Amawbia bypass wee bata Amawbia expressway. And ụzọ anụnwa adịka nnekwu mkpa. Enugu Onitsha expressway a na-alụ ya alụ sinsi. Anyị ebekataghị akwa nke a. So nnekwu moto niile na obere moto bụ ụzọ a ka esi akọnekt express wee gawakwa njem ha n'aka. Mana ihe na-achọ ịlụtụ aka na bụ n'ụzọ a kịta anyị na-ene anya potholes erikia. Ọ bụrụ na potholes erikia bụ isiokwu na abịakwa idozi ya bụ potholes a na-edozi n'ụzọ adịrọ mma. Nke mụnwa n'ebe anụ wee kachagologo moto. And ihe ọzọ dị mwute n'ụzọ anụnwa bụ na ndị na-alụ ya bụ pothole ọlụ ha makakwa aka ọlụ ha na-anwa mana ha alụsị ya na-efife. Ọ bụrụ mgbe mmadụ ga na-aga njem unu apụta na main road na-alụ pothole. Ife a bụ ife anya na-alụ n'abalị. Abalị na-eme gịnị? Unu alalụ ụla. Unu apụta n'abalị lụọ ya. Unu si ya n'abalị unu eme gịnị? Unu anakpuolalụ ụla. Abalị ka unu apụta lụọ kwa ụzọ. Ọ bụrụ mgbe mmadụ na-eme njem unu na-alụ ụzọ ọ ka etuo unu n'ihu na-arụ amaka. Ụzọ anyị na-ene anya, okporo ụzọ anyị na-ene anya, the interlock eji arụ ya adịrọ mma. Alụsịa ya tata echi mmiri eme gịnị? Mmiri ebupụ. Mma egosi unu ya n'ife onyonyo. Ọtụtụ ime ha alụ mmiri eburusi gị. Ị gaa n'obodo oyibo ị ga-afụ interlock ndị ọcha lụ mgbe aka na-eyuzu hos ọka dị. Ị gaa na Lagos steeti Ambode Fashola ya afụ ụzọ aji interlock wee lụ ọka dị. Anambra steeti bụ obodo eji ama atụ. Anyị akakata iru gaba azụ. Ife a na-ekwu ife ahụ maka ọdịmma nke Anambra steeti. So onye na-ekwu bụ ndị na-alụ ụzọ a biko nụ ọ bụ na interlock nyichi iji wee lụ ya lụọ ọnyụ ọfụma ka o sie ike. Ọ na mgbe ka mara akpụ ka ọ bụ na agụba adịrọ nkụ. Oge Krismas na-elukwa ndị ọ bụ ọlụfa ịrụ ụzọ a ka ọ dị mma mee ya kịta maka na kịta ataka bụ gboo. Maka ọ bụrụ na alụrụ ife a n'oge mkpamkpa ya eji n'ụzọ a n'oge Krismas mgbe onye ọbụla natasịa ọ bụ ọkwa onye si ebe oge esi batasị Anambra Steeti ka ọnwa aṅụrị ọtọ n'okporo ụzọ maka ya na-eme gịnị a na-eze pothole. So mgbe jukwu unu ọzọ sị ọ na mgbe ka mara akpụ ka ọ na agụba adịrọ nkụ. Ọ bụrụ na anyị ma na anyị ga-alụ ụzọ o mebie n'oge adịghị anya ihe dị ka arụ abụọ ụzọ emebigo. Kedu ife anyị na-alụrụ ya bụ ụzọ? Ihe a bụ ịtụfu ego. Na interlock alụrụ ọfụ na ka moto si aga na ya. Biko nụ, Anambra bụ obodo eji ama atụ. Anyị agakata n'iru
anyị agaba azụ. Ndị ọ bụ ọrụ fa ime ka obodo dị mma, mekene na ife ka ọ dị mma, mekene na ife ka o yie ife. Nka na ụzụ interlock abụrụ ọzọ ihe ọfụ, o so n'ihe nka na ụzụ gboo eji alụ ụzọ. Arọ gara aga ihe eji wee mechicha mpio potholes na Anambra steeti bụ kota. Ọ tere aka ya bụ kota mee gịnị, okwuchukwu again ancha na-eresi ya. Olukwa n'afọ akwa eweta nke interlock ọwa ọkrọ work ụmụ ụzọ a na-apach olugo na aya achụ ụzọ ọfụ lụọ ụzọ ọ ga-abụ 50 years omebibe 100 years omebibe. Ọ bụrụ every year na-atọ na-eme budget na na-alụ ụzọ ya bụ waste. Ka anyị na-agwado onwe anyị eziokwu, eme ife oyiye ife adị mma, obodo adị mma, for prosperity sake. Ụmụ anyị tolite ha dị proud of us. Anyị alụ ife ka anyị lụọ ife ka o yie ife ka ọ dị ka ife. Jegodo alọ ụdị ezi oyibo dị ebe afọ ịpụta ebe anụnwa ọ dịzịa ka alọ nwanụ ntama ndị alọ na-akpụ ya alọ London. Mụnwa abụrụ onye alọ, mana efu eziokwu ya kwuo, efu ihe dị ma ya kwuo. Unu n'anya ebe a unu ga-afụ nnekwu ụgbọala otu a ka a si aga ụzọ. So ibu ụzọ a na-ebu erika. Nnekwu moto a niile bụ simenti ma nke bụ akpa beans ma ọ sịrị ya ha ncha niile nwezi nke na-agba express because na gịnị mee na ụzọ afọ adịrọ mma, ụzọ a ka onye ọbụla na-agba. Taa ka bụgo ka amala ihe a ya eme gbasara okporo ụzọ a, maka na onye ọbụla na-aga Enugu ebe dị iche iche kata ma ọ ga-agba express ọgba egere ọgba ụzọ a. Unu n'anya ọtụtụ ụgbọala na-agba n'ụzọ a. Taa ka gboo si mee ya ka o yi ife. Ọ ka bụkwa mụnwa bụ Gbooza. Ekelekwa m unu. Ihe a na-ekwu ife a maka ọdịmma nke Anambra. Ọbara onye na ọbara onye anị. Obodo a bụkwa na obodo anyị na wide ehia na hia ugodo anyị onwere ebe ọzọ anyị nwere. So ka anyị kwụsị ịpịtọsị ihe mpịtọsị ka edozi obodo ka ọ dị mma. Udo dịrị unu, one love.